Ekene muni bunde wana egemente na unu mana video na wadana ko keba wo no Mathias si na hapụtago ka ha tile brother Jerome Ogbonna anya. So mgbe na-ajụ Mathias, this energy anu wepụta no ka no sa Jerome ogo, he even form a WhatsApp group. This energy anu wepụta ka no sa brother Jerome ogo. Okoko Jerome na arụ Mathias. Okoko ya na arụ ndị mmadụ tie gị mmọnwụ. I'm telling you, because amara m onye mere gị eze ndị Nsụka nke eji eme gị chairman na ndị Enugu Ezike. Yes, I'm an Enugu Ezike dị n'ndị Nsụka, mana Igbo chairman ndị Enugu Ezike ka bụ igwe ndị Nsụka. Onye hapụ ihe o kwesịrị ime ọ na-eme ọ na-eke isi ti energy na ihe brother Jerome kwu, because na okwu gị ayo biko ị bịa ka create WhatsApp platform, ka create kwa a form eji wezu ndị mmadụ oshi. Next thing is I need to contribute to ego for legal team. That na atukota ego anu wono kita we me legal team we me this man case and the police jukwa we like the police ayenye ego ayenye ndelo ego ayenye mka de formal letter ayakpota lawyer ayeme arrest ayesu ya ayeme nka petition ya. That's the only thing that you will do from that group now. How many times keep Ogonde Nsukka on the Enugu State say na let us put energy. Kaimali ha hesmen na egbu ndị mmadụ, kaimana ya enwete private security, kaimana ya enwete ndị ahịa na-akwụ ụgwọ gonye ha sophisticated weapons. How many times ka imegolia onwero nke ime nwụ n'ọjọọ ibe bịa tile brother Jerome anya. No matter na yes I mana ndị Christians, some of us criticize brother Jerome na ihe okwu, enwero a Christian support ya. Even more no here I came out to speak against it. We speak against it, we scream out loud, and he was able to understand Ihoku, and he went on to apologize here. Kita ipotago kibebe okoko brother Jerome naro Christians itigi mon oko nwa ko ya na rikpam nya buru na hotalia otie mkpu. Mathias ihe anu na achi ko coordinate ogu anyị na achi bido ko anọba religious crisis Igbo na Igbo na Igbo, it will never work for you. Na Anambra State na Asia Anambra na Enugu State bụ ndị eme ndị bụ na organize Fulani na-egbu ndị Enugu State. Mathias peta be me video against it. As so much thank God na ese na ihe ndị bunu na aya na ihe ndị bunu na aya. So it aware no ihe ndị bunu na aya, but you have never spoken against it. And Fulani na atakosi ihe ndị bunu na akọ n'ubi. Fulani Enugu State so now one of the after Imo State, Enugu State but the next place in the Fulani na torment na Igbo akalia. Mathias emenube makia. Every day people are being displaced, people are being unable ndị mmadụ agara n'ime ọhịa Enugu State. Ụmụ nwaanyị pụta mgbọsị mee protest against ka esi adakpọ ha n'ime ọhịa, igbu ha n'ime ọhịa ma ha jee ogbu. Mathias did not bring up a WhatsApp platform ka create ka ndị bunu nweta their own liberation, ka ndị bunu nwee private army na ka pụta ka gị na brother ka gị na kibe ibia organize keme okoko brother Jerome na arụ okoko ya na arụ okoko ya na ya azagide kweri no why pụta ya azagide kweri, because in ha constitute nuisance now ko bukwa no nwe ihe pastor where you don't know anything. You are riding on people's intelligence and people's financial help and enyege in a run NGO that you cannot give account of in a media. You can know every day and see they go Ndigbo love themselves, they need the legal yemen cause. While you have never come and make audit to send them mother account. Na go na to from year to year. Omaka Nigerians na bagging kit and people are still contributing to that NGO in eme. If you learn well on an nearby, onye melegez and don soka ko chairman and then Ezeke. Can you kenege? Who sent you? Who lead you? Who are you? Who be you? In the others why can't you shut up your mouth? Can you email ndị Enugu Ezeke one? Can you email ndị Nsukka? What are you doing for them? If okoko brother Jerome na arụ this nonsense name okoko ya na arụ se na okolo oko na arụ. Ndị Christians nwe okwu agwa gị. Ndị Christians nwe okwu ka ha gwa gị ka ndị Jos no kpem. Kegwa m na ọbụgụ ma bụ chairman ndị Enugu Ezeke ka ebo igwe ndị Nsukka. Misplaced priorities everywhere na n'izuzu yale. Mana apụdala. Enugu Ezeke married women now, they are more deadly and dangerous in their marriages
sleeping with other men outside the marriage more than Anambra people. They drink hot, they drink whiskey, they drink hero is like malt for them. So anyway, women, married women, God is about to lay curse on them. One banshee Jerome in a mocha. If my microphone in Molokoya China, so where I can't see in a mocha. In a chair, home socanine, like you won't soca by with Elon, so no more I buy shower. And so bad. Born in the Sian and Suka, one in the Guten and Soca. And so bad I go to the IG day, booby. I go to the Suka side the G day, booby. Ebine Sianya, Umway and Soka, for Yen and Soka Supatago. How many prominent people have Supatago and Soka? Both my school and Soka, mother no produce good. Na Nigeria no as a whole. Peter Obi na no new atata bu UN and Soka produce Liano. Obi Kubana the same thing. A lot of people. Manaso Badro. Ihe ni na ko eri chaplet o do onye ocha ruru na wori ndị bayi ị na-ekpere ozire. Izuzugude ndị bayi ori gugude ndị bayi wayo ni na aka ụka. Gulo to isi na ụmụ nwaanyị Nsụka bayi na-agba ashawo. One of the most innocent women in the whole world na akpụyele inobe dijebe nwoke ugwu. Ọ gụtego na nsọ ndị Nsụka nwe gedegede. Mana anyị nwa bụ Nsụka youth ga-agbụyele gị film. So nwanne nwoke nwanne nwaanyị na n'onu ma ọ bụ na ịbụ onye Nsụka ma a na-akpaliga anyị. Biano ka teach Jerome lesson. Biano ka teach Jerome lesson. When one of them teach a lesson n'ọba, a prophetess. Bongo mmadụ na-akwa akwa ebubo na onye nwe na-ata winchi na-egbu obodo. May meeting by tomorrow ka obodo kwugo na ya chụpụ the man n'obodo. Mgbe were police je kpụrụ the prophetess. Kpụrụ ihe niile so wee mee meeting na. Kpụrụ akpagote area commander ọba. From area commander ọba move out to zone 13. However, Yoba, I know how much I spend in that case. Fayoba, I will be able to the file. I will go and get her arrested again, charges her to court. Because you defend don't win a court. With evidence. We have the video. In a chance no more in Sukana Abashawo. No problem. Manakita guy, you're born on your biansuko now free. And the phone Libya boy and free. On your biansuko fire and no deco no one able. But I get you an example. Obuni Bonya and Suka join this movement. Kai what is Jerome near example. And from this Jerome, I teach you $1 lesson. Kahaman and Suka Bunuko Bodo. Nsuka Sunandi Bundi Bonobi. Name me again, Igbo Gawanilo. Join I through this WhatsApp link in our firebar. No, click and once Niboy and Suka. Then the year Wasala and Suka Nechugola. And each of them man Suka no them Ndigbo. Join I this WhatsApp link. Join us through this WhatsApp link in our firebar. No. Iya go for a gano. Kai putani we. Tonya la no also. Na agba ka nkata ihe azu nwa afia ihe eme business anu afia e ma how many of us bụ Nsụka ka isi bido buru ihe anyị bụ today ị na-aka ụka jobless man i wetara Nsụka ọnụ. Don't worry, Nsụka youth anyị ga-agba ele gị film. This is time for us to protect that territory Nsụka. Ọ bụrụ onye bi ozugbo magoro Nsụka enu Fulani will come and kill us and go free. Onye bi o mebi anyị dị ka ono nwozi anyị dị ka anyị dey nzo for world when I with prominent people all over the world. Produce a lot of prominent people. People onye Nsụka nor anywhere in the world. Join us in this WhatsApp link. Join us on this WhatsApp group. Let us fight this man. We look when any example. Nenka na boku na-elele. Jene ebukocha mmani na ndị nna anyị dobelu. Nke mere obodo ji dowa aso. Ụmụ nwaanyị Nsụka gbagodo n'iro ọnụ nwa bụ ndị ekpere ka osiri ya. Because na mmani na ndị bayi do were ji asọ nsọ unu emebichego ha ncha mụọ ha ọkụ. Kwiche mma na ụmụ nwaanyị Nsụka da agba n'iro. Nke ahụ na-agagharị na-ebugharị mma dịcha na bayi ndị bayi ji dowe ihe mma na-arụ n'obodo bụ ezu n'ochi agakpune nwunye mmadụ ana na mmadụ ana ya na mmadụ ihe n'ike. Unu eburu ya sị na ya nwa ji anyị ga n'iru. When ihe mere obodo niile ji agari n'iru tata in the whole western world bụ industry. How many factories in a village anyị dịgasị na Nsụka ga-enye mmadụ 10,000 people ọrụ? Enwelu. How do you want us to prosper si na Jesus na-enye ego? Kedu obodo bụ Jesus na-enye ego? Unu nwa ndụ ka Jesus na-enye unu ego ka ndị unu na-awoli na-atụrụ na ego. So why are we fooling ourselves? Well, this is the time I get boile ha film. Kafanene. We cannot take it anymore. Ine wetele Nsụka ọnụ na Nsụka na ụmụ nwaanyị Nsụka na-agba ashawo kịtịkpa ya alachaga ya na nke ikpeazụ. Let us use and show example. Ị ga-ama na ikotego na Nsụka bụ nke anụ onye iberibe.
Can you teach a lesson? Can you worry the law of this country teach a lesson? Come on, Nigeria brave boy, I be work with now free. Now Nigeria when law na idea. Can you worry the law of this country teach a lesson? Email our elderly people about one village. I think I know about what man I na go nden na ibu na watch na be no stress no one. Abu nden na enu ways ke ka na ebe akwa na asompo na ana. Una ngwa ka nwa bụ you to teach go their lesson. Before no bu no okenye apụta. Anyị ga-ebugodo zo teach a lesson. Ka ọ ma no nwere onye ọ bụ n'ihe ọ bụ tout. A jobless entity. Tout na ama men business. Ekwu otu Bible a na-ele n'afịa. Jobless entity. Jobless entity a tout. Ewetere ndị ụmụ nwaanyị nsụkọ ọnụ. Onye iberibe.